Uruala niile, geenụ ntị. Eze Uruala, Eze Nnabugo, oke osisi eze Aịka, Chieke bụ nne oti, ọkwara mgbe agụ ebeteghete, ekwuo na ya ọ ga-egbu awa Uruala ụbọchị Nkwọ 26 Ọktoba 2023, gbuo awa ukwu na 27 Ọktoba 2023. Ndị omenala Uruala, ndị oriakụ mmọnwụ sụsụtụ ya ọmụ na afọ iro na 25th afọ, ndị aka ji ọfọ, ndị mbisiri obi, ndị ekwedasi ike na ndị ọgba ịsara, ndị obi Uruala niile, ndị eze Uruala niile dị iche iche, awa aha na eze Uruala ka anaghị onye nụrụnụ karịa ibe ya. Uruala niile, birikwenụ. Akata aka nwisi na-eburu agụ n'ụdịke bịa lelenụ m. Ana m ihu anụmanụ m bịa ga-ekwuo ezuru a na-ekwucha na Uruala niile, onye ọdụ kwadobe n'isi n'isi, ndị nwadakwara, onye ọdụ kwatụrụ nna ya, onye ọdụ kwatụrụ nna ya. Uwe uru ala eruo n'anụ dike, ndị akpọrọ kpọtụrụ ibe ha, ndị aka ji ọfọ, ndị okodasi ike, ndị mbisiri obi, ewu ụmụ okoro, ndị agadi igboro igbo. Ọkwa na-abụ mgbe a na-eme anwụ Uruala mgbe gboo, mgbe gboo gara aga, mgbe ezi dị n'ukwu ụkwa, ọ bụrụ eziokwu, mgbe a na-ekwu eziokwu, ọ bụrụ eziokwu, abịa n'Uruala bịa bụ ọ bụrụ na enwebe esemokwu, o ruo na awa emebe esemokwu ma medo ya. Nwa akwado na-eburu n'ụmọdụ asị akpa nnu odogwu anya bụ oriri awụ akagwa awụ. Ezuruela mbịagụ, ekele gị, eze mmụọ na mmadụ kwadoro, ọ bụ mmadụ ga-akwatu ya dịka ọma. Mgbe gboo, mgbe gboo gara aga, n'anya mbịagụ, n'anya ndị ọkụ tọrọ ọkụ, ndị gbọrọ obi wela mmụọ. Ọnwa awaba, ọnwa eji emedo esemokwu, ọnwa eji echeta nnu, ọnwa eji ekele ndị ichie na ndị ọkụ, ọnwa eji ebulu afọ ndị otu elu. Mgbe ahụ ka eji eme nne m, mgbe ahụ ka eji eme ego arụsị niile dị n'uru ala ndị agụ. Ewu ụmụ okorobịa amalitebe ka ọ na-adị gboo gboo. O ruo n'ụbọchị afọ, mmanwụ ga-atụnye ọmụ n'afọ iro. O ruo ụbọchị Nkwọ, egbu awa nta. O ruo ụbọchị Eke, ọ bụrụzie awa ukwu. Afọ gbazigote ọma wụrụzie n'ọsọ mmọnwụ. Ha zuru ezumeme nkwuo ka m na-ekwu, ọ ga-abụrụ m ekwumekwu ka m na-ekwu, ọ ga-awa anụ m n'afọ. Mgbe okoro ọdụbe mba mba na-akwara nụ m afọ, Uruala ga-adị n'udo. Ise. Anyị nọ na anụgado ọwụrụ ọbọ kene ọgọdọ ya na ọgbọ huru ọkanga na abalị igbo mba. Eze Uruala mbịagụ, gaba n'ihu. Ha ga-egbu awa gbuka ya nka, ha ga-eme omenala medo ya emedo ọkwa nne ụmụ Uruala mbịagụ. Bịa kiriwenumo ka mkpọba ndị aka ji ọfọ na ndị eze Uruala niile. Na ndị nze. O ndị nze na ọzọ, ndị dakwara, ndị dakwara, ndị mere ihe a na-ekwu maka ha gboo gboo, maka ndị eziokwu ka Uruala ji akwudo ọkwa nne. Eze ụgbọ anyị mba nwoke ọma, eze a na-akpara imo, kwadobe kwekwe na awa ahụ erugokwe nso. Ya ka ị na-eme. Eze ụmụ okorobịa, eze nwadị n'igwe, nwoke ọma, kwadobe kwekwe na awa ahụ erugokwe nso. Ya ka ị na-eme. Eze ukwu, nwoke teghete, ncheta gị obi esi ewu na-ewu n'obi, ọkụkọ na-atụ n'ume. Anwụ uru ala erugokwe nso. Ọya. Ọkwa ọja. Obi akwara nwa ọgbaka mmanwụ, kwadobekwekwe na awa uru ala erukwe na nso. Eze udo, eze udo, eze udo, eze udo, kwadobekwe. Eze ụmụakọlị, kwadobekwe. Eze obiọha, kwadobekwe. Ọfọchị ilo dịka na-agbara izu, bịawakwa. Ama m na ụmụazị emebicha anụ mmanwụ ọkanga agawu agawu bịa lelee awụ ala ka a na-ekwu maka ya. Onye na-ekweghị n'ụtụtụ okwere na ukori, onye na-ekweghị na ukori ọma kwere nụ na mgbawatachi. Eze nna bụ ugo orukwe na anụ n'omume bịa lelee m, ama m na ntị dike na-asa aja okwu. Abụ igwe nwa agba ka mmanwụ akanga na-abara igbo mba bịa lelee m, m kwuo ka m na-ekwu ọ ma bụrụ m okwu mekwu ka m na-ekwu ọ na-awa m n'afọ abịa ka na mụ na agụ kwara akwa rie rie egwu na ewuro obi ọkụkọ na-atụ nnụ n'ume ndị ọrịa akụ nru ara kwadobego kwe na awa ahụ eselite na anụ dike ọma. Ee, ụmụazị emebicha anụ mmanwụ. Ọ ya ka ị na-eme nnukwu mmanwụ maka ejighị egwu egwu. Oke ebube efelelo. Akwara m bịa gịrị yoi, nna m ugwu bịa oyi. Oge akara aka erukwe na nsonu. Ndị ugwu na ndị ụta na-alụ ọgwụ mere eme ndị akpọrọ aha wee nụ ntị wee nụ n'ugwu ndanụ. Ego ụgbọ ọnya mba bịa ga n'ụzọnụ. Ego a na-akparị mụ. Odegwụlọ ụwa wee buru ọfọ ị n'aka.